because only nweta this video ka ba meto maka na share button itu salmozia Jpac chief of staff go osokwo uje Brazil bata osokwo uje America bata etu efolo ka na Christianity si wedo etu efolo ka na Jesus si wedo osokwo si na Jesus Christ na amụrụ from na a polygamous family osokwo si na onwere ụmụnne 100 nwere ife iji ụmụnne ya eme go onye anyị na-enwe business wo oluwa Jesus Christ na onwe ye ka anyị nwere emu nnone Governor Soludo nwere. But the fact is that na the governor of Anambra State is Soludo, and don't nyaka your allegiance and your respect galutu. Emu nnone Bola Ahmed Tinubu nwere. You don't know, but what you know is that Bola Ahmed Tinubu is your president. So onwere ife iji da gwa anyị I gotari na Bible here. That is why you agwa ndị mmadụ read your Bible. Bible cannot contradict itself. E ghọta go I want here we gota na Bible ife ahụ ijelu Egypt we jefu we bịa na akọla anyị. That is why njiwe kwuo na ignorance is expensive. You have to pay for a flight ticket from Nigeria to Egypt just to go and find out that na Virgin Mary nwere ụmụ ọzọ ọmụrụ. What a sad story. Nwanne ifo sokwuru ugwu mee osokwu unu bido tagoba alakoba welu echi niile etu efolo ikuku asi eku onye oji tesie osisi ike etu akai na Jesus edo etu akai na Christianity si wedo ịghọtago ọ na-eme galalam efu ha kwa na ha bido ha I am a Christian but mara na ha isiga so fuchukwu mu ife Jpac na ede ifa because we make it clear na that write up with the lack of Zion the other day. No, a businessman call that is a businessman. So fuchukwu we phone a day fa. So if we been no way don't know we must not compromise before I whether any of these things on natural. For the name no endorsement deal. For the name okay when you had VAT. For the name no okay we may have ambassadors. They gotta go. People like us, man no kwa here. They preach this message and they preach. But that ambassador ya land. But if any na hono na show, you see to a land there. Name aname with pride. Name aname with pride na ma compromise. Name aname no nyelu nyam onye also fuchku mu ifi na ede. So mu ifi na ede. Also quote the apology letter to mmadu niile. In fact kwado ịga visit to Matthias Ezak na mpo. Achohome nwa etu yefuru kwo isi a. Onye asuwe makoto kwo isi a. Etu aka isi we pito Jesus oma. Etu aka isi we makoto Christianity. Very solid nana. Igotago. Also uja America. Igotago jebe niile obasara ai. Igotago he make it very clear that no a businessman okay. Igotago Facebook page go wa fe na aso and the on the otala ugwo ikwuwiri ha. The fact that now they must have to be a Christian, but for them to be criticizing Christianity. They are not Christians to be criticizing Ilo to Negomo. They have to be Christians, but just to be criticizing Christianity. That is one thing I don't understand. Ije Egypt bata. Ije Israel bata ayabofuo. Ije America bata ayabofuo. Ogi ije China bata will disappear. Go. Onya wefa ha na-ekwu etu aka isi we do uncheckable etu ifla isi we jido isi ya etu aka isi we do uncheckable go. Anyị na-eme business but anyị ejiro okwukwe anyị were eme business okwukwe anyị abụrụ for sale adele ya ele ịghọtana ọsọ kpọọ bido tat degide na Facebook page go wee lu echi niile anyị ma onye ewu we know you obialo as a surprise so ngo nwe ife na-ede ifa and the degide ife na-ede anyị makwana ịghọtago songu mu onye ijechara Egypt a onye ahụ gwaghị ife ya awụ ime ife dị otu eme ị na-ede na-apị onwe na-echenji ọnụ that n'ijechara pụta wee decide ya na ya agbazi saga kedu ife ụdụ saga unu na-agba. I want to know what is this saga unu na-agba ka ife ụdị saga unu na-agba because as far as ndụ concern unu na-eje create your ọgụ with mmadụ na anụ ọgụ. That is not what people like us are doing. We talk about issues where we differ with you. We talk about that issue. Oblo saga we mmadụ so uta personally
launch your personal altar on anybody. But when we are differing with, when we differ with you on issues and we engage you critically, constructively, based on that issue or based on that idea, it is not saga. You got to go. So you say that was saga, but it on your saga machine against Ndoka, but it's that saga. When will you stop apologizing to people? And they for them madune follow down huge platforms, they will mislead you. You will take advantage of your huge platform. You will mislead a group of people. At the end of the day, they apologize here. Then we convince, we confuse. We tender apology. Then call we apologize. But you did all those things, okay, without views. You did some of those things because you did some of those things intentionally because no one favor the nature. You ended up misleading a group of people who follow, a whole number of people who follow. At the end of the day, in your put one another good mind somewhere. A shape you will lacha sugar na go down to somewhere. A sugar qua. Ndene so bugari kwisi hozugbo go I need a shegu na amem nwobelo gekete land ya na amem go obrosi Jpac okwu anyon nwobelo oge and na amem go you will still apologize to more people, but don't apology because you will still apologize to so many people. Na ayada agbasaga with ayada agbasaga go where you can go and agbasaga, but ayada agbasaga. We stick to our belief and we defend our belief while we do other things. So you will still apologize to so many people. Jesus Christianity. No chicken. Even if na ijere America tabiri one day aye kapusi ike solid nana. Aye no goro oyiwe po. Eji hamu ya akunojo. Eji hamu ya akunojo. Permit yenu nkantuo ni inua. You gotta go. Ukwani ono. Vikono. Dalukono.